Like morning wine. We gonna put all I got straight to the yard. Oh, we're not trying to die, as the case may be. Bless you, sir. Oh, you want to come on? Doing no, I'll back what you're doing. okay. Okay, you have. What are you saying? Oh yes, that you know what you get. Oh yes, oh be home. They both reach Jehovah. They when I am chasing. Papa, you're my friend. No, you want to Jesus. To one guy, but no gawa could be open.
na njem a ga-abụrụ anyị njem udo, ọ gaghị abụrụ anyị njem ihe ọjọọ, na atụmatụ ọbụla nke onye iro ga-atụ n'ụzọ ọbụla imegide anyị n'ọma ndị ire. Achọrọ ka imepe ọnụ n'oge agba amalite imegide ike niile nke ọchịchịrị. Biko megoro ka ọha na eze mara afa gị na onye bụ. Ọ ga-adị gị na mma. Menụ ka anyị mara ife gbasara gị na ezinụlọ a na ife na-akpọtụ n'ezinụlọ a n'ụbọchị taata. Nwa m nwoke, my first son, ọ na-eje kwa mmanya taa. Ọ bụrụ m sa aṅụrị na mụ nọ ndụ fụ nwa m ka ọ na-eje kwa nọta nwaanyị nọta onye ya bịa nọdebe m. Ekele m gị. Ama na ọ bụrụ aṅụrị nke nwanne m nwaanyị ka obi dị gị. Ọ bụrụ aṅụrị ka special joy. Okay. Ọ ga-adị gị na mma. Ka ihe ị na-arịọ Chineke ka o merụ n'ụbọchị taata. Na-arịọ Chineke dịka anyị na-achọ ije ebe anyị na-akwa nkwa. Anyị kpebere Chukwu ya eduru anyị jee, anyị ga-eme ife niile n'udo, anyị natakwa n'ife. Ekene gị. Ọ ga-adị gị na mma. Ịma na alụmdi na nwunye ndị Igbo si n'ofu anya ka eji anụ nwaanyị, mana ọ mee hụ na ịgharụkpa ofu were anụ. O nwere ihe nwere ikwu n'okwu anụ gbasara iji alụmdi na nwunye a na-abaghị n'ime ha. Alụmdi na nwunye bụ ije ife aṅụrị. It's a long process. University, I graduate. A continuous process. Every day I am and they will never graduate. Amen. Yes. So all you for be married. Hana bu onye ana munya. Until hana ba goto marriage anaka. Aga peaceful. Wanya mana ya bo mai. Wanya we respect. But I want to put the money down on the humble yourself to your husband. Your husband is the second God to you. So you open up one man on to go to the woman and take it. Imana ogodo came ndị na-agba akwụkwọ nwe ya na-asị na ha na-eti na keeki ihe na-enutu atazi ihe na-enutu na nwere ike ịbata mana once love karịrị mee ya ọbasha ọ yazi ya inu hapụ so maka being human being hapụ a ga-enwere one day onye nke akwaruo iru onye nke aba ọchọkwa agasakwa important thing ha nwere nghọta ụmụ ya ha nwere nghọta ụmụ ya na-ebi n'udo Chineke how will Chineke mere first thing in their life. Thank God. God is everything. Ekene m gị. Ana m asị na ọ bụ na-ebu mmanya na-ebu nkwụ enu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma. N'ihi na ndị Igbo bụ onye na-eme ọfụma ka ha na-asị ide ka o ji ya. Onye ekpekpe na-asị na ihe ọbụla bụ ifu n'otufu na mmemme ọ bụ okwu ọnụ ọgụta ma ọ bụ ego obi ije okwu na Jehova ga-akwụghachi unu mmajikwa mmaji n'aha Jizọs. Onye na-asị na ngozi ọbụla so alụmdi na nwunye ga-eso unu wee bata ọ ga-adị gị na mma. Ọ nwere afọ na-etu gị etu? Simple Madam. Ego bụ ọzọ ekene gị. The whole Boys Empire Media na-ekene gị. That's not ga-adị gị na mma. Ọ ga-adị gị na mma. Ọ ga-adịkwara gị. Biko onye ka nkene? Chief Humphrey Onyema Onowu from Ihe Autonomous. Chief ekene m gị. Ọ ga-adị gị na mma. Ọ bụ na anyị ife ma eji wee nọrọ ebe a n'ụbọchị taata. Ji nọrọ ebe a n'ọnwa dị ala m. Ọ ga-adị gị na mma. Jeke obi dị gị. Ụlọ obi adọ mma abịaga m ka anyị mejọ. O nwere ka ndị Igbo ịmala nwere ka esi atụ n'obi wee pọrị na mana abịa ji ọ pọrị na nke asị mgbe nke nke ezigbo Chukwu bi nke mmadụ ka anyị na-ache ka o mere unu n'ụbọchị taata. Obi n'igwe ewegboro ọnọdụ maka na Jizọs bifo Abraham na ya nọ ekpere anyị taa ka onye iji anyị ghara ije mmiri ghara ije nkụ onye nwe ga-agọzi iji a anyị eje n'udo bata onye na-amaghị mgbe a ga-aga ama mgbe anyị ga-anata n'ihe ọbụla sịrị anyị gaa nke ọma ga-asị anyị nọ otu a ka ọ ga-adị ana ụmụaka a na-abụ ekpere anyị bụ na ha ga-amụ nwoke mụọ nwaanyị
zụọ nwa ha zụcha nwa nwa ha ele ha nka otu a ka ọ ga-adị ọsị na ọmụhụ nna ochie ebe ekpere na-ekwubi okwu na ọ ga-adịrị ha na mmara ha Jizọs. Chief ekene gị ọ ga-adị gị na mma. Bye-bye. Nkuzi m na-achọzi n'ana. Nkuzi m na-achọzi ndị a dị Very fine, one day. You are blessed, yeah? Asị m ọgụlụ agbatazi ji franki ịdọs kpọrọ anyị n'Ọnịsha wapụzie ka anyị bebezie akwa ewe anyị azụ egwu makwa anyị mụrụ egwu anyị agba kesa anyị ezi n'abalị ndị maka ga na-asa dị ka onye tụpụgo -1 ọ dịkwa
God bless you. Jupo Irana Nabata Madidika Chief Albert Chukunta, aka Okanome Nkoma One Namako. Chief, High Chief Okanome Bobani Noga Masira Kefera Yaka High Chief Okanome Nkoma One Namako. Aina Siki Senior Man Bobani Noga Baloki. Jupo Irana Nabata Madidika Engineer and Mrs. Kenneth Chupu Ebuyeoso. The parents of the group, Yabo, Panama Moro Nkewoke, Mr. and Mrs. Engineer Kenneth Chupu Ebuyeoso. The parents of the group, that is sister of the group, is the former gay Ebona Bambo, and the senior man. That's the parents of the bride, Panama Moro Nkewai, Mr. and Mrs. Francis Okolo, and also open a hand of people today's occasion in the person of Mr. and Mrs. Ejike Ezechuku, Chairman Sir, Mr. and Mrs. Ejike Ezechuku, Chairman, and also opening remarks. I hope you also need a time is no longer our friend. DJ, if you're ready for me, I am ready for you. I'm a call. Oh, yeah, I'm going to one. I'm going to give some matter. I do. No problem.
Kenneth Chukwedu Yuzo, the parents of the groom. Mundogo Aina soon of no, but if you take anything over and you break it down, I told you go break it down again. Aina for Madika, oh no, you need watching one. Oh no, what about looking at us for you? Oh no, time. Or where any man of God or any woman of God in the building, get Beriah, Beriah, Papi also. Any man of God or any woman of God in the building, get Beriah, Beriah. After that, I got to chairman opening remarks. Any man of God or any woman of God in the building, get Beriah. Chubu idima imarama Chineke mo narekele mgbe niile. Chubu idima imarama Chineke mo narekele mgbe niile. Onya ijemono narekele mgbe niile. Onye nwanyị anyị na-ekele gị Chineke nke pụrụ ime ihe niile. Anyị asọpụrụ gị onye nwanyị n'ụbọchị nke taa. Jadi n'ụbọchị gara aka wee nye ọbụlagodi Chinonso na nwunye ya, wee nye ezinụlọ Kenneth Chukwuegbughem. Anyị na-asọpụrụ gị Chineke n'ihi na ị kwesịrị ntụkwasị obi. Wee nyekwasị ezinụlọ ndị ọgọ anyị ndị mụtara nwaanyị anyị bịara iduru taa. Anyị na-ebuli gị elu Jehova. Ọ masịrị gị ka ọ dị otu a. Ọ bụrụ na ọ masịghị gị Chineke, ị gaghị ekwe ka ụbọchị taa gị si gị ribe otuto gị n'aha Jizọs. Ya mere Ọkpara Chineke nke dị ndụ, anyị guzoro n'iru gị n'oge a wee na-arịọ gị. Asịkwarị na o nwere ụzọ ọbụla anyị si mejọọ gị. Ezinụlọ na-abụ anabịakọta ọnụ taa onye nwe anyị ka ha bụrụ otu. Asịkwarị na o nwere ebe isi nwụta eru na-ezu oke n'ime ndụ ha, ma ọ bụ n'isi anyị onwe anyị bụ ụmụnne, bụ ikwu na ibe, bụ ndị enyi, bụ agbata obi, bụ obodo. Anyị arịọ gị ka ị gbaghara ma sachaa n'aha Jizọs. Amen. Ya mere onye pụrụ n'ihe niile, anyị na-ewere ọgbakọ nye gị n'aka. Papa, anyị si na ewezụga gị ka anyị na-eme na ndụ ọgwụgwọ. Onye nwe ya mere anyị ji si gị bịa were ọnọdụ. Proverbs 3 in all our ways we shall acknowledge you first, for you to come and direct our paths. Ya mere anyị ji na-akpọ gị n'oge a ka onye nwe igwe n'ụwa. Anyị si gị bịa wee ezinụlọ mara mma, ezinụlọ nke Chineke. Anyị wee yọọ gị n'ihe niile anyị ga-eme n'oge a. Onye nwe anyị site n'ịta ọjị, onye nwe anyị site n'onye ezi omume, onye nwe anyị n'igba egwu, onye nwe anyị n'ime omenala ndị mmadụ ga-eme ma ha itepụ. Dadị were ha niile jee ozi. Babadekwa ụmụnne anyị dị n'ogologo okporo ụzọ na-abịa. Ogologo okporo ụzọ ga-erube isi nye ha. Ha ga-erube n'udo na-enweghị nsogbu ọbụla. Lekwasị ndị anyị bịara n'ebe ha niile. Ihe niile a ga-eri nke a ga-ata nke a ga-aṅụ. Anyị arịọ gị were ọnọdụ tụọ ha niile nsọ Chineke. Oge azụ anụ arụ na mkpụrụ obi n'aha Jizọs Kraịst. Imere onye pụrụ n'ihe niile. Anyị achịkọ ụmụ mpịampịa mmụọ niile dị iche iche. E ga-eweli isi n'ụdị ọbụla imegide anyị n'ọgbakọ a. Anyị si na ọma ndị na nke mmụọ nsọ. Amen. Chai, because I currently I cannot do this. Mama the mama. Here for able to you. I'm on a church in Kaga to go for man. The chairman of today's occasion for Papa also for the first opening remarks. After that, I am about the bride, go back and then go. After that, we switch over to Colonel. So without wasting any further delay,
get for the microphone to the chairman. Nambo ayine kene Chineke. Onye kere n'igwe nke ụwa. Onye mere na anyị nọ n'ụbọchị nke taa. Anyị na-asị ka ekele dịrị ya. Anyị na-ekenekwa ndị anyị bịara na be ha, ndị ọgọ anyị. Anyị na-ekene ndị ikwu na ibe, ndị enyi, ndị ndutere anyị n'ụbọchị nke taa. Anyị na-asị ka ekele dịrị ha. Mgbe na-adịghị anya, ana m ekwu n'ụwa na-asị ihe niile nke anyị ga-eme n'ụbọchị nke taa. Anyị ga-echafe. Anyị wụ na oge n'ebe anyị gbara erika, ụzọ erika nọ. Anyị wụ na-ayọkwa ndị ọga anyị ka anyị nyere anyị aka ka afụ na ihe ọbụla nke anyị ga-eme taa ọ ga-abụ ịchafụ ka anyị wụọ ọfụ ụzọ wụọ na-arụ elu. So ana m asị ka MC bịa wụrụ Mike wụọ gbapụ ya ọsọ. Alright, entourage of Ashebi, Kababa Kenende Madi. After that, we go straight to breaking an exchange of color notes. So the bride, if you're ready for me, I'm ready for you. DJ because all I who guide you now. Ndogo nachi na nachi, duka ayi loku zude bebu, ane kabura nachi nachi na, muna kama kene sefu, ekene nu nachi nachi, hey, tona yu chabi anabura yawa, anabura yu chabi, cheche anu nachi na, choy yachi, hey, ite, uku rogala, anabopa ni habo, ekutia. Bisa nachitazi kenara ndogo ndio mbizi ika hache roche. Odi kana obra magaika. Hey! Yeye ga. Lasa. Itochi Togawa. Anyị na-asị ka MC were ọjị wejere nna nke nwanyị. Thank you, sir. No. Okay. No.
Jide mic n'aka egbe. Jide ọjị ka a na-afụ ya anya. Na bụrụ nke ọma, bụrụ anya ka ngwa ahụ mebiri onwe. Ayọ ma kwere na ndị ọbụla ndị aka nwata ụkwụ enyi debe enyi ana. Ọ ga-ebe onye adịkwụ na ma anụ mkpụkpụ ahụ ji. Na biko, na aghaghị a ka anyị ukporo ma anyị taa na nri, atata ahụ ike, kaka ya ndụ. Ihe ọbụla anyị na-eme ka nwata ka ọ bụrụ oge ọma bụ ọma. Na ahịa chi n'aka ma kwe enyi eme karịa ka anyị na-eche. Na Jesus Christ onye nwanyị. Thank you, sir. Mike, ọ gọziri anyị nkọji na nchọfe nchọfe. Mgbede ga-agbala apụ anyị iro. Anyị kpere nke a n'aha Jizọs. Chineke onye nwe jọrọ Chineke nna nke eluigwe. Anyị ekpere na Chukwu nke eluigwe ayọ gị. Gọzie nwatakịrị nwa okorobịa na nwa nwoke na nwunye ya. Ngozi ka m na-enye ya sị na ngozi ka ọ ga-amụ na oke, ọ ga-amụ n'oyi, ọ ga-amụ n'afọ, ọ ga-amụ na nkwọ n'aha Jizọs. Yọọ Chineke nna nke eluigwe. Unu ga-amụ otu unu ejuo n'aha Jizọs. Ndị ọjọọ ka so mgbe anyị na-ata ka anyị tọpụta anyị na-agaghị akpata ihe mgbe serezi na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chukwu duwai. Chukwu duwai. Wabuzi. Hey, mungo. Ekene kwa. Anyị ekene nna nke nwoke nke gọrọ ọfọ. Mụ onwe m bụ chairman. Esoghị m na-asị na ọfọ siri ibe ya rie. Mụ onwe m ga-ekwu okwu maka na obodo m n'ọnụ kama na Chineke nke usu niile nke ndị agha anyị ekele gị n'ihi na ịbụ chi ga-adịrị nwoke mma dịrị nwaanyị na nwa ahụ. Chukwu nụrụ nso na nwunye ya ga-ebi ọfụma mmụta ụmụ nwa mmụrị ma nweta ndụ ebighị n'aha Jizọs. Anyị ekpuchite ha n'ime ọbara Jizọs Kraịst. Ajọ mmụọ agaghị afụ ha, ajọ mmadụ agaghị afụ ha. Anyị nwa anyị nke bịara ụbọchị nketa ịhụnezi na anyị na-asị na ngozi ga-ezuru anyị n'ahụ. Anyị ekpe ma kwenye ga-emezuru ahụ site na Jizọs Kraịst onye nwe anyị. Anyị kpọrọ chairman anyị aka biko na o mee ya n'ịchafe ebe ọ ga-anaziri anyị. Ọrụ anyị na-etupu ihe oge ọbụla anyị jizi ohere a na-anabata mma mụrụ Christiana, that is afọ mụrụ ọmụmụ ka ọ bata bịa kene ndị mmadụ, after which I can proceed straight to a very big man, my chief, Albert Chukwuta. Sweet mother. Chief,
I go straight to selling of egg, and I get rapper. Unlike what they say area before, you watch you go to know you go down. I don't want to let it. Anyway, my aqua chapel. Neno you go aqua chapel. I am also the Raka. Now, but I want them to come back. Mana, everything my bar on more mature. Often I want them to work for also. And he got 3,000 naira. Aluminium, honey. May I kind of honey shop shop, not time I don't know. Honey, chai, honey, where Gabasi, honey, live gogi, honey, live gogi, honey, live gogi. What up? I am chief Okarume, one of them. What is it? But then what can I work it out? What is on the panel? What can I look at? What can I look at? What is on the panel? I see two. What from Makola, the senior man has a photo. Libego with that. Libego. Makobana came back. I can't. It's Oye, keto, hay la pointe. Obuefi, Chukudubai. Obuefi, Chukudubai. Obuefi, ine Obuefi, Lukefi. You watch your good Obuefi. Anna. Obuefi. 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 Thank you very much. That's a fortune, senior man. On your side, I point to Balanamu, Okolo. I haven't seen on so Daddy Pius Udebunam from Achi. Biko, everybody know Daddy Pius. Mr. and more Sunday Biko, I know Chibike and Mr. Chibike Anokwa. Biko, I know what you gave Mr. Chibike. Senior man in Erinamente. Senior man in Erinamente. Senior man in Erinamente. In Erinamente. Number one, we all know what's represented. Let me go see the Ego madam I ofu akwana. Oya atagoda akwa. Ewola akwa. Yelu mu uju. Oya atakwa akwa.
Ebiki. Ndị atakwa my own. MC. Wala akwa. Ga-atakwa akwụkwọ. Ka m were agụrụ nke m. Jamia ka ngụrụ nke m. Biko, ọ dị m mkpa. Anti ama gị ala gị taa. Ọ na-ata akwa, dike na-ata ezigbo akwa. Ife ebe ọ na-eme ahụ ifu na ọ na-ekere ịta akwa nwere. Ifu ma nke a na-atakwa akwa wee. Eji zụọ ya, akwụsịsa akwa ka eji zụọ ya. Ọ sị tinye ebe akwa na-ata akwa. Ị na-erisi ego ike, ị na-eri ego na 544. Ọ sị gị taba akwa. Ọ ka m na-ata akwa. Ịkwasị ịta na akwa nke gị na mgbe just were akwata. Were akwata. Chai. Ebiki. Ndị were akwata. Okeke biko. I say gị were ọsọ were ije bịa gụrụ akwa. Were ọsọ were ọchịchagoro. Ọlụ na-egwu biko. Alright, mama. I'm gonna DJ and Mama biko bịa. Child, we are not going out. We're supporting you. Let's go meet you. Let's get you back. We're going to run on up now. I see now to you go up and I want that on but I'm going to say, yes, Chief, I'm going to say, the crew man. I said, oh yes. Time out the world, dog and assassin of an Chasina. Oh yes, oh yes, Alright, DJ, thank you. We need to be your governor. The kind of the bride for Potasevia Paria Maya. Himana.
I want to be Nuzike, for example, I want to be Nenubu. What we are teaching, Lagos, Yanenubu State, I can not take over Tata. Him and I watch, Ishi Edika, Lagos, Nabarata, in an advert, and not take on us, then, what was it for the men, and not to turn. We now know advert, and not to. She Lagos, making another man. Of the mass transit. This is a bush of the negative. We get at I don't be answering a magazine. I already had a magazine. Okuna Maria. Ladies and gentlemen, in case someone name at it's all about engineer Gensley and Marita. We are DJ because all of Steady on a different. It's not that deep. It's all about the energy. My mentality. I make it about everything I do is nobody else concerned. Whatever. And I see that person around me, but I know I'm electricity, usually frequency. Organize. Every other day I organize. Fresh like morning wine. We gonna put all I got straight to the yard. Oh, we're not giant the guy, as the case may be. Away Ramaya,
I say as the case may be, what you try or any was in the town. Never the free Gadiki is Sakurana. That's what you mean. So different, yo. Baby boy, police line. On Sunday morning, get DJ on Saturday. Let's go! I'm serious. Okay. I'm very Thank you. I got this straight to cutting of cake. Yerumi Gaga I got straight to cutting of cake. Mana, you get to choose your name because of Nigeria. Oh, yeah, man. Oh, that top air cake. Okay. Everyone will run so. Cake down with this. They pay off for I don't reach you. I don't get why they were saying what the Vuzo to Masaka. Guy to Masaka. Jidiaka, so I'm going to have to Jidiaka. Okay, good. I got 15 thoughts. I'm not going to ask what you can ask. Okay, 10 thoughts. Just 10 and get it. On a good boom, who is on a good boom. Okay, 8 thoughts. Hey, or 1 thought. Or 7 thoughts. Just 7. I'm here to come forward. I'm not going to that thing. Yeah, it's not forward. When I come forward, I 5 thoughts. 5 thoughts. Hey, okay, 4.5 thoughts. 4 thoughts.
Oh, shit. I cancel it. 3 goals to 0. Huh? 3 goals, well? Okay, 2.5 goals. Okay, 6 goals. Hey, I'm not going to Mommy Christian, look here, I'm going to 6. Where you go start? What you got? 6. All right, Biko, before a bouquet car. Now, I'm going to decide that I'm on it. DJ Holland, Biko Holland. How about it, Christiana, at this wedding? Actually, come at the 30. We're 1,000. That's here. Congratulations, happy married life. Then I'm going to know Maka Kinsley Cage at this wedding. Actually, come at the 30. We're going to say 1,000. That's here again. Congratulations and happy married life. Which is 30-30. Obu no zuro 30-30. Muna hana waga kuweba. Ayapucha ayana. Ndo magune meshi ke maglebi dogo something. Maglebi dogo something. Oh Jesus. Oh 2 magune meri 2-0. Magune meri kita 2 means le kwa hao. Muna gena waga kuweba. 4-0. Anakupa na keba biko. Obu no zuro 30-30. Muna hana Chineke meno let me see a good thing. In a year gonna lockdown, in a year gonna answers, in a year gonna Buhari, in a year gonna Jonathan, in a year gonna Buhari, in a year gonna Jonathan, in a year gonna Buhari, in a year gonna Jonathan. Chineke. I told them everything that people and on business. I told them people. Open those who are 30-30, when I got never. Open those who are 30-30, when I got never. Maku already. Maku 11, Maku 12, Maku 13, Maku 14. Open those who are. When I got Maku 14, actually 2. Maku 15, actually 2. Chai. Actually 3. Maku 16. Actually 4. Chai. Actually 4.5. Chineke, Marco 17, actually 5. Mba, other possible. Nagoya, Etimaya Magoya. Actually, Daddy Popu, Okafona Wallet, Mama di Mama. Actually, Abaga Gafia. Obuno Sura Muna Hana Baga Web. And the car say, Obuno Sura Muna Hana Baga Weba. Chineke, me, Namapa on the phone. No, I very quickly. Very quickly. But what kind of in a lockdown, in a answers, in a regular 544, in a king and more. Yet a patego Bacane, Riego, the senior man. One number 1 now. But also about the other same senior man. In a gig. Year 21, year 9, year 21. Mr. Namdi, hey, senior man, senior man. Actually, you're going to make Buhari. Oh God. Oh, I'm not like it. It's only have your own time. It's not like it. Man, I'm supposed to be an maybe check your senior man, a very big man. God bless you, sir. Chai, daddy, he did enough. He will go to Neria. Yes, about the Oh Jesus! But I never go and I with the 2,000 with the 1.5. Oh yeah, I got half with the 1.5. With the 2,000. Never my Jaba Bego with Germany when engaging Kana Jepu Korum Madana Mass. Oyobanasana Hibamangani Holy Ghost. Oyobanasana Hibamamusu sister Hasanaga Holy Ghost. Okon. That was in. Oh, Okon. So DJ, if you're ready for me, I am ready for you. Because you know the Naki Buruke, Biko Pupun Cake,
cake, I want the space. Yes, I thought you were a very big man in every set. What does the man do? You see, you know what you said, you a very big man. Now you have a senior man. You know this everything. Now you have a 500. Now you have a senior man. Now you have a senior man. God bless you. Something like that, you don't tell them in a minute. But you know, you never be. Bless you, sir. Oh, yeah, come on. Senior man,
dance. Never tango na gala because happen woman kumon banu jet kuruna because una watago. Ndi where this dance floor now is this couple. How be on this stage? Because in mine Asia because jet kuruna ni kumon babu enjoy their day. All right, DJ, you're ready for me. I'm ready for you. I'm ready for you. This DJ, you're telling me.
Alright, ladies and gentlemen, the classic Christian and secondary school, CSS Mako. How do you know about now? How do you know about it? Go say DJ, if you're ready for me, I'm ready for you, DJ Gambele. CSS, you better agree. CSS, you better agree. CSS, you better agree. CSS, you better agree. CSS, when you go talk, you ain't a new one and see. CSS, CSS, you better agree. CSS, you better agree. CSS, you better agree. CSS, you better agree. Hey, let me go down. God bless you. God bless you. CSS. CSS. Cinema. God bless you. Fine girls. You're not telling my God. Our quality today at this junction. Hey, come on, say DJ, you're turning me on. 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 Say, come on, DJ, come on, DJ, say, come on, DJ, come on, DJ, come on, DJ, say, come on, DJ, I'm not from Papa, Madulita, Mr. and Mrs. Mr. and Mrs. David. Everybody be there, Dan. Mr. and Mrs. David. Hey, I'm gonna put that on my shoe. I'm gonna put that on my shoe. I ain't feeling it. Hey, see the man. Chairman, not by me now. Chairman, not by me now. Chairman, not by me now. Hey, Chairman, not by me now. Should be bala bala bolo bolo bala bala bolo bolo bala bala bolo bolo bala bala bolo. Let me bring it back to you. Passing your love, girl, I'm asking you. Chairman, let me money. Look at you. Look at you. Look at you. Hey. Chairman, let me go. Chairman, say, come on, baby, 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 hey, so carry me the gun, Chairman, carry me the gun, carry me the gun, Chairman, carry me the gun, carry me the gun, Chairman, carry me the gun, carry me the gun, Chairman, carry me the gun. Chairman, carry me the
nwanne anyị nwoke bụ n'ụsọ Chukwu egbughe ụzọ ana m ekele gị n'ụzọ pụrụ iche na-asị na ihe ọbụla nke edoro ọ bụ iji ụkwụ ọ bụ okwu ọnụ ọ bụ ọrụ ihe ọbụla nke edoro na mmemme nke a emere n'ụbọchị nke taa anyị na-asị ka Chineke kwụghachi gị mmaji kwuru mmaji n'aha Jizọs. anyị wee na-ekpekwe na-asị na ụkwụ iji wee bịa ka ị ga-eji wee na ụkwụ agaghị akpọ gị n'ụzọ ajọ mmadụ agaghị afụ gị ajọ mmadụ agaghị afụ gị bifo anyị na-ekpe ekpere ikpeazụ anyị ga-enye di na nwunye nke njikọrọ ọnụ njikọrọ aka n'ụbọchị nke taa ikele ndị nke bịakwutere ha tupu anyị ekpe ekpere mgbasa so ka MC were mic wojere Chukwu n'ụsọ na onye ọbụla tinyere gị echiche ọjọọ ga-anwụ onye ọbụla ichere echiche ọjọọ ga-anwụ bikọs ọ na-ebi ewute gị fiche gị echiche ọjọọ Davido ori ego Davido ori ya ọmọnị Davido ori ego ihe eji akpatara ego bụ ka a na-eri eri Davido ori ya ọmọnị Davido senior man eze afọ juru senior man senior man pụtazie for your vote of thanks. Bye, Nico. Muna nwunye m jụrụ ya wee na-ekele unu niile bịara ebe a nọ. Ana m asị ka ụkwụ unu ji bịa unu ejere na n'udo na-enwe nsogbu n'aha onye na-anwụ ndị nọ n'ọgbọ na-abụ ụmụada ọkwa ya ụmụada nọ n'ọgbọ na-ahụ ka a na-abịa itu ada ha nwaanyị gịnị ụbọchị nke taa obere na ka anyị si wee ka anyị bịa nye unu onyinye Chineke nke eluigwe na-agọzi unu na mbụ okike na-abata unu niile ngọzi ụfọdụ na-asatọ abụọ na asatọ ma agbọghọ unu na-ebulite Chineke nọnyere unu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. ọgọ na-ebuchi onye ezigbo ọgọ na-ebuchi onye ana m ndị iche dịka ihe anyị nwaanyị agụra m nketa nke esu kaba onye mere eme ibu maka nwoke mkpadụ ogbe na-ahụ esikwa ile anya ọkwa ọrụ ọfụma